Members Arokusin and Nigeria, Enugu State Branch of Arokusin. Kamakaneka ni Guadaluma. Everyone of one from Bunisofia Umoka, Lankano East local government Enugu State. Yes. I see Arokusin Kamakaneka ni Boyamegeni. Yeah. Ọ bụrụ na ị na-ene anya dịka oge ụfọdụ anyị debe na akwụkwọ nsọ ana anụnwa anyị nọ n'ime ya ụfọdụ anya na-anụ ebe anaghị isi ndị a dị na Baịbụl site na Anambra anyị nwere anyị Ọkịta anyị nwere anyị Nambia anyị nwere Igwe Edo Nnewi anyị nwere nke dị na Agụleri anyị nwekwazi na Ugwu enwere ebe dị iche Chineke na-ekwu okwu oge ọ na-agwa ụmụ Izrel Exodus chapter 20 verse 24. Ọ bụrụ na ị na-ege m ntị na-amụta